ejikogo aka ọnụ ọhụrụ nke dị na etiti onye ahụ bụbu Nwada Adaeze Ogunze nke Isuebi dị na Ọba n'okpuru ọchịchị obodo Idemili South na Anambra State yana Odianobi bụ Maazị Chibụzọ Okoye nke Isiakpo Village n'ise n'okpuru ọchịchị obodo Ọka South ya bụ nke nwoke bụ Maazị Chibụzọ bụ nwa bishọp nke Diocese Ihiala bụ Right Reverend Ọkammụta Israel Okoye. Kemengini Ọsadebe onye wetara ozi a kwuo na mmemme arụtara ndị dịgasị iche iche kọtọpụrụ gị akụkọ a. Ya bụ agbamakwụkwọ bụ nke Metropolitan Archbishop Primate nke ụka Nigeria Most Reverend Dr. Henry Ndukuba bụ nke akara na All Saints Cathedral Onitsha. N'okwuchukwu ya, Bishop nke Ọka Diocese na Archbishop nke Niger Province Most Reverend Alexander Ibezim gwara di na nwunye ọhụrụ ahụ ka ha were Jizọs mere ebe mgbakwasị ụkwụ n'ihe niile gbasara ndụ ha site na ikpekọ ekpere ọnụ mgbe niile. N'okwu nnọọ ya, Bishop nke Niger bụ Right Reverend Owen Nwokolo kenere ndị isi ụka niile bịara na ya bụ agbamakwụkwọ ma yọzie Chineke ka o gozie ezinụlọ ọfụrụ afọ. Ka ọ na-ekwu okwu na nnabata ya, onye isi oche ya bụ agbamakwụkwọ bụ Chief Godwin Okeke gwara di na nwunye ọhụrụ ahụ ka ha nwee ịfụnanya na nghọta n'etiti ha ma nọgidesie ike n'ịfụnanya dịka nne na nna ha. Ka ABS na-agbazi ha ajụjụ ọnụ, nne na nna nke nwaanyị bụ Sir Edmond na Lady Nnenna Ugunze na nne na nna nke nwoke bụ Bishop Israel na Oriakụ Dr. Faith Okoye kenere Chineke maka ebere ukwu ya n'isi ha na ụmụ ha bụ nke ha kwuru na ọ bụ amara Chineke nwere n'ebe ha nọ bụ nke pụtara ihe na ndụ ụmụ ha wee yọza Chineke ka o gozie alụmdi na nwunye ha. Bishop nke Mbammiri Diocese bụ Right Reverend Obiora Ụzọchukwu na Igwe Ụmụeri bụ Igwe Ben Emeka na onye ji ọkwa Managing Director ABS bụ Sir Chido Obidiegwu doziri ha ọdụ ka ha na-ekpekọ ekpere ọnụ nwee mmụọ mgbaghara mgbe ọbụla ha nwere esemokwu. Di na nwunye ọhụrụ ahụ bụ Maazị Chibụzọ na Oriakụ Adaeze Okoye kenere Chineke ekene maka nrọ ha bụ nke bịara na mmezu wee kwekọrịta onwe ha nkwa na ha ga-asọpụrụ ma hụ ha onwe ha n'anya. Ihe pụtara ihe na ya bụ agbamakwụkwọ gụnyere nkwa ha kwere ịgbanye mgbaaka na onyinye Baịbụl bụ nke Most Reverend Ndukuba nyere ha, ebe ibunye ibu eji ebi obi ezinụlọ bụ nke nne na nna nke nwaanyị bunyere di na nwunye ọhụrụ ahụ meziri ka ya bụ mmemme bụrụ ọpụrụ iche site na All Saints Cathedral nke Onitsha. Emengini Ọsadebe maka akụwa ABS.